All right, welcome back to my channel. Welcome back, welcome back, welcome back. Good morning, good afternoon, good evening, depending on your time zone. So we're gonna go through this post from Uchechi Okukano, Kano's wife. She made a post. This publication is all about the updates on the news that Kano was beaten up by DSS. One of the officers decided to take law into his hands by going after Kano on an attempt to take his life, allegedly. That news did not go down well with many people, and people have reacted on that. But this is Uche Kano, Kano's wife, her own reaction, and with one other people that we are going to go through their own comment on that. As you can see here, this is her X handle, and she made this post on 25th of October 2025 during when the news was actually flying everywhere, and she just added one or two things, and these are not the only things that she have said, but we can only pick one out of many, because I always want to focus on people's first reaction, because she had made another publication after that. Of course, she love putting a very lengthy statement, very long one, and she always want to showcase, I know it all attitude and all that, but I'm not here for that. Let's quickly go through this one because this is the first post she made concerning that. Attention, attention, she said, disturbing news. She put it dead here. Information reaching IPOB leadership this night is that one of the new DSS agents assigned to Kano's attacked him in the DSS headquarters with the intention to buy him, that's Nnamudi Kanu. The situation led other DSS officers physically to drag their fellow officer out of Nnamudi Kanu's cell as he was seen kicking Nnamudi Kanu. Wow. It seems the DSS and those that don't want Nnamudi Kanu to be free are planning to assassinate him inside DSS headquarters under the pretext of having misunderstanding with a DSS officer. The action of this DSS officer is unacceptable and made to face the consequences of his action, and DSS must make sure that nothing happened to Mazi Nnamudi Kanu. Happened to Mazi Kanu in their custody, unless they are ready for another new confrontation with IPOB worldwide. She says share widely. Okay. The last part actually, somehow makes me laugh. Not because it's worth laughing at, but sometimes in life, people who you expect to know better, they will be the one to make you feel like nobody knows anything. When you imagine when you expecting someone or a group of people to know better, and they are the one lacking behind, beyond your expectation, and those that you actually look down on that they don't know anything are the one that knows it all. How can you say there's need to that if anything happens to Mazi Kanu, Nigeria will be facing with a new confrontation with IPOB worldwide? Or you go give and Capricorn. And because when you hear IPOB worldwide, it's about DOS. Of course, we don't have nothing to offer. But like I said, anybody have right to say whatever he or she wants to say. I don't blame her to say this. But I don't know I don't know where she's driving, where she got her strength to yap this kind of thing. But remember, she is one of those that actually signed petition against PM. And that is why, honestly, I don't take what Uchechi is saying serious, because she's not actually for anything sensible, anything meaningful for now. I'm not insulting her, but I have to be real to you. All right. There's this is our mommy, our aunt, our sister. Also made a statement
about the same issue. Of course, Uchechi, in other hands, have shared that as well. But I would like you to listen to what she said. This Lolo said something very, very interesting here, and you need to hear that. But before then, please let me encourage you to like the video and subscribe to the channel. In case if you are new, it won't cost you much to do this, to do what you have to do to support and air your own opinion. Let's continue. Igbo bụ Igbo, ekene m ụnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwe ka na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Agara m leta Mazi Nnamudi Kanu na detention ndị DSS ụnyaahụ, and ebe ahụ ka ọ gwa anyị na ndị a na-achọzi igbu ya maka na ha nwụrụ ya ọgụ. Ofu onye n'ime ha nwụrụ ya ọgụ, gbaa ya ụkwụ. And ụnụ mana Mazi Nnamudi Kanu ekwule na arụ adịrọ ya, ezigbote arụ adịrọ ya, and dịka ndị dọkịta ya si wee kwuo, nwere ọtụtụ ọya ime ahụ nke ọ na-arịa, nke a na-ekwu ka gọọmenti hapụ ya ka ọ gaa lejuo onwe ya anya. Ha ajụ na ha ma hapụ ya. So n'elu ya ka mmadụ nwekwa ya ọgụ, gbaa ya ọkpa. Anya amaghị plan ha. Mana e nwere ihe m chọrọ ịrụtụ ndị Igbo aka na ka uche anyị dị ya. Onye ọbụla na-ege ihe igechi tụsa ya, onye ọbụla bụ onye Igbo, uche anyị dị ya. Ife ihe anyị na-akọ iri hip-hop asịkwa hip-hop asị gị, ọ iberibe ka anyị dara maka na anyị amara ihe na-eme, na-erigo anyị mperi were hip-hop mikpuo, na-alụ anyị agha, na-ebu agha n'ala Igbo n'aha hip-hop, were hip-hop mikpuo. Na achọpụtara m na ndị ofe mmanụ na-alụso anyị agha, and ụnụ maka ha si eme, ha na-aghọ aghụghọ hinne. Ha ji ụzọ aghụghọ alụso anyị agha, ha ama nchenwu na anyị aka mgba sị ka apụta lụba ọgụ na ọwụọ na aka ya ọ bụrụ agha ka alụbịa. And ha mana ndị Igbo adakịa anyị na-akpagharị. Enwere ụnụ lee anya ihe na-eme ugbu kachasị vidio, ọkachasị voice notes nke pụtara na-efegharị nkata Ipuku Nlamusu na onye na-esote onye isi ala anyị Kazim Shettima kpara nkata ha kpara maka ndị Igbo. Ha kpara nkata ebe 2013 mgbe ha na-akwado APC. Ihe chọpụtawu na enwere ndị abịa na Naịjirịa, enwere ndị Awụsa, ụfọdụ n'ime ha na-ejighị anya afụ ndị Igbo, nwekwe na-aghọtaghị ihe a na-ekwu maka Naịjirịa. Ndị nke ihe ka ha mkpawu na onye ọbụla ga-ekpewe okperechi ha. Nwekwe ndị nke ghọta n'obodo a obodo a ekere ya. Abịakwa na nke ndị ofe mmanụ, enwekwa ndị ofe mmanụ believe na ndị Igbo, ha hapụ ndị Igbo prosper, ha nwa ga-ada unless ma ha debere ndị Igbo ka oru, ndị Igbo na-akpata ego, ha na-akpara ha ego nke ha ga-eri. So a dị ụzọ mmadụ na-agba. And onye n'isi bidoro ihe a na be ndị ofe mmanụ owu Chief Obafemi Awolowo, ụnụ lee anya nga ọ gara ọkwa nga ọ na-emegharị woro ka o ji wee gaa nga. And ụnụ chọpụta na ndị awụ ndị a na gị na ha mekọọ ihe, ịdawa ha hapụ gị gbaghaa gị, ịlụọra ha mgbe ha ga-alụrụ gị, ha agbaghaa gị, ha adakwa ofu ebe. So ihe na-eme ugbu a na-achọ ka m kọlụ attention na-etu ihe mere n'oge agha. Ụnụ ma n'oge agha bụ Ojukwu wepụtara Obafemi Awolowo na nga, anyị kwuo ka ekewa, ọ nata ha nye ya finance minista, o ree Ojukwu gaa n'ihu agha soro ndị ugwu buo anyị agha. Enwekwa ndị be ha ahụ ndị kwete na Naịjirịa na-ekwete gị na ya bụ ọgụ. Kwada mba na ọ ka mma na emere this regional system of government tupu ihe e kwuru na buri na ọya ka mma. Ọjị mmadụ dịka Wale Soyi nke ọ gara ya nga, mmadụ dịka nna kedu afa nna former aviation minister echefule ma Fani Kayode, nna ya ha gara ya nga ha na-alụso, ọ kakwara ha mma. Mana n'ihi ihe ọ ga-erite nya ga-alụọ na agha ahụ. Nlezi anya ma na agha ha chere nọọ ọnda ihe ha chọbụ ime ihe igbukpọ ndị Igbo egbukpọ, mana ihe otu ha chiche ya bụtụ ka o si wee dị. Ndị ọkwa ihe otu onye nke a na-achịkwa ikete otu ochikwa ihe abụkwa ha otu ochara, mana nọ na nke a ka ha ga-ebizi aka n'ala finally wee lụba agha Igbo wee mee ihe n'anya ha odo ha fọ ihe dịka ahụ ịtọ. Awolowo lezi anya enwe ihe ọma ọ ga-eme, o werezie hunger as a weapon of war, blọk ebe esi ebute nri. Ka a jụrụ ya ọsị all is fair in war. So wee were kwachọkọ gbukpuo ụmụaka anyị, alụchakwa agha. Ụnụ lee anya ka alụchakwa agha, na-ahụ na onye nwa bụ onye wetara m 2 naira were nye ndị Igbo
20 no matter you go onye inwere 2 pounds unu 2 naira nye ndị Igbo ọkwa 2 na chee na ọzi ka enye ha ka ha nwụtọpụ enwena ka ha ga-eji kili anya ekulikwe unu lekwa anya na hụ so many evil policies emere edebe Nigeria n'ọnọdụ ọnọwụ policies Awolowo mere subsequently onye ọbụla la abịa ha ga-aga arụ ọrụ bekee na onye mfuli wee na be anyị nwụrụ anwụ ọchịnata anyị mana result akpọọla fast forward na mgbe ha na-achọ ịkwado otu a na-akpọ APC ndị otu ahụ bụ ndị otu Awolowo and that movement onye tekiziri leadership ya wụ onye isi ala anyị awụ President Bola Ahmed wụ onye tekiziri onye isi that group ihe mkpọrọ ha wụ gangster of Lagos maka na ebe isi ha nọwụ na Lagos so ha abịa ha na ndị ugwu ahụ ndị nke na-achọ ka onye ọbụla ga-akpọ isi ala ha na-akpọ bịakọzie ọnụ maka na ụnụ mana ọnụnanụ ndị Igbo na ndị ha wụ ndị na-ekpere Chineke ndị na-eso Jesu ọfụma so achọzie ka ekpochapụ anyị unu lekwanye unu ga-ahụ na former gọvanọ Bala Mohammed pụtara kwuo na ha na-achọ ịkpọta ndị Fulani niile relocate na Nigeria so ebe a ga-relocate ebe a plan ihe from Benue gbadata Enugu ha akpụrụzi ala Igbo so ihe ifre a na-eme nle anya na ihe a na-eme dị similar n'ala Igbo dị similar ịchụchụsị village dị similar to ihe a na-eme na Benue State so ma ihe m ji ekwu ya maka ndị na-akpọ na IPOB na-egbute ndị mmadụ IPOB egbughị onye ọbụla kama na Ephraim IPOB ka ahụ ihe eji bata na be anyị wee egbube mmadụ I covered it myself mụnwa na onwe m na-agwa unu take my word for it maka ndị na-akọgheri m enweghị ebe nọ na n'obodo anyị dị safe ọnwụ na anyị eliteghị jikọ aka ọnụ were ofu obi n'bọọgụ a tibe mkpu ka akpọpụta nwa amadi a wee n'bọọgụ a jikọ aka ọnụ maka owe oge anya na a na-ebu anyị agha so ihe ha kwere na nkwa ile anya na nkata nke amoso na onye akpara ile anya na ha ihe amoso esoghị ha maka na otu o ji na-asụ okwu gochi na osoghị na nkata mana ndị tụrụkpa nkata ahụ Fashola so na ya maka na wa vice president kwuru na Fashola kwuru na ya akwụsịghị inye ndị Igbo approval ime pharmaceutical so onye ihe nkata ahụ akpago ya maka akpa nkata ahụ mgbe Fashola na-achụ so Fashola na ndị kpara nkata ahụ onye isi Redeemed Christian Church of God adebe otu na ndị kpara nkata maka otu na ndị bụ ya n'isi in fact otu na ndị mere the movement and ile anya after 2014 onye ọbụla na-aga na Redeemed ga-agwa gị na ha bidozie na-adị hostile anyị nwa bụ ndị Igbo bidozie na-asụ Yoruba ha bidozie na-egwu uwe ihe niile ha na-eme ewu ndị be ha achọdị ịma ma ịnọ ịkwụsị ike asị gị na a na-enye gị chance so o gochikwe na aka ya o kwetara na ihe ha na-eme maka ndị na-aga ebe ahụ na-eme na ha na-eme chọọchị ịgbado anya ọ ya wụ ka m na-aga mụ agbadogo anya nke ha ala na m nye sọsọ nye lawa ihe ọbụla nọ na-arụ ụlọ nọ na-arụ ihe ọbụla na-arụ gbazie maka iwu ọbịa ka iwu so nkata. Why can you be saying all those things and they are still going there? I don't understand. You are here telling us that Andy Bonagawa and the host they are going there, you are complaining, and yet now you can say so you expand quite the church more. It may be any in a anyway, let me just allow you to say you just destroyed it. So you're a member of the church that you are criticizing. What do I want us to learn from that? I'm not a member of Adebayo Church, and I can never be. And I have never told anybody to stop, don't go there. Do you understand? But you, as a member, you notice something and you are telling us what you are seeing there, yet you are going. And if you go, you get your year by Batapa, or you for what? I respect this our sister well, because I know how Kesh also, and all this Ghana. I feel talking this is our sister, this is our mommy. You understand? But what she just said now about Adebayo, it did not sit down well with me. That one did not settle down well at all. I was like, I thought she knows. If you ask me to rate somebody that can, use her brain or his brain very well, I will add her. I will count her. But now, let me not just blame her on that. Anything is possible. Religious issue or religious Christianity or issue of religion is something that is very, very delicate, very, very, very important. But let me not just use that against her. Let's continue.
narakwu anyị ala Igbo anyị awụrụzi oru unu lekwa anyị ihe first lady anyị kwuru nwunye president kwuru ọ sị na ha ga-ekpọrọ ndị Igbo ha ga-eji anyị mere ohu so ụmụ okwu ndị a gosi ka ọ bụrụ nọọ ihe afọ ọ nọ na public domain already kama na uche anyị adịghị anya m na-ekwuzi ugbu a na ka uche anyị dị ya ka obodo ọbụla lite ka anyị kwado ọfụma mara ka anyị si edifendụ onwe anyị mara ka anyị si akwado ọnụ mana ndị na-ebuzi agha ugbu ọ dị ka ndị ugwu agwagonu nda ngwa na ya alụgo na-akpọ anyị ọnụ ngwa ụnụ lụkwanụ and onye na-achị obodo a kwetara na ya ama ihe na ha ga-eji nwa aghụghọ na arụrụ ala maka na aghụghọ na arụ ala ka ha jizi ebu agha ha na-ebu ugbu a na so unu lee anya ka esi etikpọsị aga n'ebe ndị Igbo na-amụ ahịa ya ọkụ tikpọsị adị ihe ha bazi na trade fair ugbu a na ka a na nwaanyị tax ahụ ha kwuru ka a na nwaanyị ịta ndị Igbo natara approval from federal abịakwa na ndị Igbo approval gbakọ ego niile gbakọ shop niile nọ na trade fair a ga na-enwe ike asị gị na 5 million asị gị na 10 million ka ịhụ so ka ndị be anyị ebe na ebe ọbụla ị nọ ka ilite Igbo ọbụla ebe ị nọ ka ilite ihe ntị gụọ ya ebe ọbụla a na-akpa maka ọdịmma Igbo ka itinye ọnụ ka ilite na mmiri abaga awụ ọnụ na ndị na-ebuzi anyị agha kịta bụ ndị obodo a ji ụzọ aghụghọ na-ebu anyị agha unu lee anya na ahụ na enwere Amadi onye Igbo erelize nke a na-akpọ Ijele and ihe ha mere n'ala Igbo wu na ha fọndụrụ ha buru ego bunye some criminal element ụmụ anyị bụ ndị Igbo bunye ha ego ha wee na-akpa mkpamkpa aha ha. You are wrong again. Ijele abụrụ Amadi. Ijele abụrụ Igbo. Okay, it has nothing like Ijele. Ijele is really na-ekwu Udele. There's nothing like Amadi there. Forget about here. Non-asụ Igbo. He is not. Bring his DNA. Let's see. Don't tag him to Igbo race, please. Na kpamama gịnị ka akpatara mmadụ ga-eji nọkọta gị ga gbawakwa egbuwe mmadụ na village ọ dị ka village ahụ kwapụ ka uche ụnụ dị n'ihe a na-eme ọ ka da village kwapụ mana ha bịara na-ele n'ikere ka ha ga-esi banye n'ala Igbo dị peaceful a na-enwe ha criminals ha ga-dozie aka na hip-hop maka na hip-hop na-ekwu maka mmegbu a na-emegbu ya ha ga-dozie aka na were kpọtazie ekperima ka m jide n'ụlọ nwa bụ ndị Igbo kedu ka onye na-achọ obodo ga-eji kpọrọ ihe dị ha ka ndị amị kpọbaga na be anyị rekrutuzie ekperima kpọọ ya ndị amị wabaga then dazie tụgharịa na-akpọ hip-hop and ihe na-ewute m ebe ndị be anyị nọ kemgbe ekperima pụtara na TV oge ha chọziri igbu ya ka ha kọva ihe ha mere kwuo na ọnya nwa ka kọntraktị enwebeghị ndị be anyị litere nụ jụọ ọnya ajụjụ ihe onye nọdụ ebe ọ nọ ọsa nọ n'ọhịa ndị ahụ ịfụ nọ n'ọhịa unu rote na breki jeelụ n'Owerri breki ọda jeelụ n'Owerri kpọka ndị ohi niile ahụ nọ na jeelụ nga onye nwa amadi a ya trencha ha awụbaga platfọm eji wee rụọ ọrụ ahụ n'ala Igbo ebube agụ unu chọ ịma m ihe m na okwu wee jiokwu sọsọ ebe egburu mmadụ asakrụ vileji wu ebe ebube agụ ahụ nọ ebe ebube agụ na-anọghị enwe ihe mere ebe ahụ ka o doo n'anya maka na anyị kpagharịrị ghọta ihe na-eme na anyị emego ọnkọva ma ebube agụ ma saideke bụ onye ọbụla na-azụ isi onwe ya ka anyị nọ na-ebegodo akwa nke a federal gọọmenti is recruiting another set of criminals ọ ga-awụba n'ala Igbo mmadụ dịka Ijele mmadụ dịka Ikenguru Agụ ụnụ gbakwa nkịtị nke a mee mmadụ dịka Kechi na Ọsụ Ihite Ọkwa ndị awụ ndị nọ na soshal midia na blackmail hip-hop ị gaa na platfọm ha ebe ha na-ekwu okwu ị ga-ahụ ka ha na-recruit some youth ebute ego ugbu a na-ebu ige ha wụbakwa ha ebe ahụ kpọwakwa hip-hop ọnụnụ maka na anyị adị elere anya anyị adị eche echiche ọfụma of course ha ji na midia ihe ọbụla agwa na anyị na midia anyị ekwete anyị ada ajụ ajụjụ so ihe m na-agwa ụmụ Igbo ugbu a na-awụ na another a second phase of ịwụbaga ndị ekperima na nọ na ya maka na aghasala nke na ha ele anya na ahụ na Gentle dị ahụ kpọrọ ha aha ha nwụrụ ya ozugbo emepere ha nwụchi ndị anwụpụ ị na-anya na ahụkwa na Hope Uzodimma ekwuru na ya ga-ere ezu vigilante obodo ọbụla ekwekwara ya rezo ha obodo ọbụla la ga were aka ha rezoro onwe ha vigilante obodo ọbụla ekwekwara ya rezoro unu vigilante maka na ọ dị youth kịta na ndị a na-akpọ ka Ikenguru Agụ Ijele na Kechi na-akpọkwa ka ha ga-ejikwa wụbata ego niile ịhụ ha na-ebi wee eji na-akwado ma nke a na-alụ na Benue ma nke a na-alụ na ala Igbo ọ ya wee ego niile a na-ebi ka Igbo mụrụ anya lite
ka m na-agwa unu n'anya na ndị ereliziri enwere sọm ekpere ma ndị Igbo ndị na-ekidnapụ mmadụ ndị gbugasị mmadụ erelizi ka m jụọ nwa bụ ndị Igbo ndị a na ekperima na-ereliziri ebe ka a ga-akpọbaga ha a ga-erehabiliteti ha tinye ha na the military ka esi wee rehabiliteti ndị Boko Haram wee ha na military ka ọkwa ndị ekperima niile a ndị Igbo niile a na-awụ ndị ohi erelizi m na-amaghị reason na gọọmenti ga-eji lekọta anya ndị ọ ga-erelizi ya wụrụ ndị ohi na ndị na-ekidnapụ mmadụ ọ na-eche na ha pụtazie ha akwụsị kidnapụ mmadụ ka ọ na-eche na ha pụtazie ha mewe gịnị ọkwa ha pụta ugbu a na erekrutuo ha ka ọ bụrụzie ma bifo anyị na-atụ aka na asa dịka na ọ bụrụ onye Igbo ka ọ bụrụzie nọọ ndị Igbo anyị na-eme ihe ahụ ka Igbo obodo ọbụla onye Igbo ọbụla na-ege m ntị unu mara obodo keesi na Ọsụhitọkpa jee gwa na ndị PG Ọsụhitọkpa na ndị eze Ọsụhitọkpa na keesi nwa ha nwoke sokwa na ndị federal gọọmenti na-enye ego ya na-erikrutu boys online ndị ga-ebidokwa another attack Ikenguru agụ na Ijele unu le anya na ahụ na protest Ijele na-eme na a na-enye ya ndị nche ndị na-eche ya ndị security mana nke anyị mere na ihe a mana nke ndị mmadụ mere ọfụma agbahati agas mana nke ọ pụtara n'ihu kwuo na ya ga-eji mma mapụ Nnamdi ndị polisi n'ebe ahụ ka ị wee hụ na ọ federal gọọmenti na-afọndụ ha na-akwado ha so ihe m na-akpọ den ndị nke a na ndị ohi ndị nke a na-ewepụtakwuo na nga unu na ahụ na Ijele eche ha na nga pụta bido mewe ihe ọ na-eme ndị nke a pụtakwa na nga ugbu a na ego niile ebiri cheke ga-ewe ihe dịka 10 bilion bunye ndị a cheke ihe ha ga-eji eme sọsọ ihe ha niile n'onwe dị na-ego Igbo na-esi nri nata confrontzie ha na omume nke ha na-eme gwazie ha kpọpụga ndị amị ha na ndị ebube agụ ha ka anyị were aka anyị chewe onwe anyị ka anyị si eche onwe anyị na mbụ enweghị ha hip hop mere ka anyị jidesia na hip hop iko n'ọhụrụ obodo n'ọhụrụ ndị otu abụ hip hop onye ekwekwala otu ada ihe awụ sọsọ otu pụtagoro ọnụ chịkọnata ụmụ okorobịa anyị niile ọnụ nwee ike ịgwa ha okwu ha anụ ihe ọbụla unu ga-eme ịkwado ka otu ada nwụ na iwuru onye Igbo tinye aka tinye ọnụ mee ya hụ na otu ada. All right, tell me what you think about it, because she said something very, very nice. Just that she was, I don't know, about Redeemed Church, that Debayos Church, and all that. Just take that one away. But what she said about IPOB is spot on. The lies about IPOB and all that, many people know already. But I'm not here to go beyond that. Because if you can believe whatever you want to believe, is to entirely your business. Tell me what you think about it. Do you agree or disagree? The torture or the attack on Nnamdi Kanu by DSS is very, very bad. And if you don't fight for Nnamdi Kanu release, if America can make it as 10, it's a matter of time. I'm not cursing you. I'm telling you what the future hold for anybody. Feel that after not Nnamdi Kanu, yeah, he deserves it. Yoruba people know what they're doing. Hausa people, which is not enough for learning, they know what they're doing. Then, do you know what you are doing? Answer that question. Thank you, my people, and let me know what you think. God bless you. Take care of yourself. Bye bye for now.